Welcome back to Pump Info News, my wonderful people. The China and the Japan of Africa, which is the Igbo people, have done it again. This time around is another innovation entirely. They have come up with what we will call electric car. They say that because of fuel, now they carry them put together. I say for now they are in a mission of operation wipe up the fuel vehicle. But as it be like this now, all of our brother from Enugu don't come up again with electric vehicle. This one is made in Igbo land. No be smart, you know. If the people leave also very soon, China will go to come let work go for inside Igbo land and Japan. Let me play the video for you to watch before we come back and proceed. Igbo, good morning, good afternoon, and of course, a very good evening. And I can on Okpara Square. I know Okpara Square, Bikono. Wait, let me finish. Wait, it's okay. I know Okpara Square, but I display Rosette electric cars. Moto in na electric car, onwero engine, it doesn't take a fuel or gas. And onye na-arụ moto bụ onye isuochi, afia bụ architect Kelechi Oji. Onye na-arụ moto. And from November of 2025, aga na-arụ moto full in Aba. Government Abia State enyegi ya na Aba ebe a na-arụ the plant now. So motor no on sales. Motor no on sales now. So we are marketing it. So if we go imported used motor or Nigerian used motor, kage money go to brand new because come me pay me. I don't know if it's open. Can drive and car? Can somebody open it? Okay, me pay here. Now look at how the interior is. Incredible. If I leather. And in Kabun come why just cool on. Because Bob no share video those in Nagoya, Japan, Ibaraki, Saitama, those in Tokyo, Osaka, those in Suwon, South Korea, Usan, Pohang. Share the video because everything about was screen touch. And the motor, the voice sensitive. One the nego motor. Never where the display. Then was the encounter to hazard light na ya. Kono fando 0 mileage. Motor adorama. Motor bụ brand new. Ọ bụrụ na nwunye gị na-eme ọfụma. Na nwunye gị adịghị eje na phone gị, where are you? Call me on video call. You go na nwunye gị motor. And the motor kịta ọ bụrụ na ị charge ya motor. Ọ bụrụ na ị charge ya motor ọfụma na-use ya around Enugu, ị ga-use motor 1 month before ị charge ya ọzọ. Mana ọ bụrụ na ị bụ onye na-akwụgharị ịfụ nwaanyị enye ya lift, ịgbaga ebe a. Ị charge sie ya, ọ ga-last for 2 weeks. Nkabun keje just Kuron, Koberia, Rosette. Let's go and show you the logo. Because she have video mabon if you oh. Ebabon if you logo or Rosette paint or Rosette motors. Ankana. Then Kajan and Kana bo Efibo. Nkabun kendo dogu. Obun and do but the banishiki seen a man to Kuben Nagozo. Ibru mota nata Christmas and that whole Boroga Soga Alacha Swaboge. On that Gana Borogin Panan and any Efibo. And what if the iche na motor na Tesla? Ye di iche bu na Elon Musk bu onye South Africa bu American citizen. Onye na motor bu onye Abia State bu Enugu citizen. That is the only difference. Efi Igbo Rosette na any area biko. Igwa nwanyi okwu otoporo go no na moto gi. O nwere confidence na moto gi. Oboro nwanyi bi nye lift o na eruto n'iru school o sege drop ya. Nwa moto ga jiburu nwanyi o shong na ga ebubi ya na hostel area. Eluka na hostel amara mma mepe do chefu ihe na moto. Ya di ya ka hostel mate ọ na-eme do motor. One difference between a Tesla and the Rosette is not much. Let me show you the inside. And this is voice sensitive. You can say on the AC, it will come on. You can say turn off AC. You can say spread the side mirror. You can say open the roof. You can say on the light. Everything is voice sensitive. Let me show you the inside. Look at the gold-plated interior. Look at gold. Unbelievable.
Anywhere you are, if you're in Enugu, if you can come to Okpara Square now, you can test run or test drive. If you are in Enugu, we are live. We are live. We are live. No noise, no noise. If you are anywhere around the Enugu and you can come to Okpara Square in the next 1 hour, you can drive this vehicle by yourself. There is this Igbo adage that Cheluno, I'm on live video. Nkem furu n'anya ba eziokwu nke agwa amagwa might be lies. No noise, no engine, 100% EVs. Charge and go where you are going to. And this is fully charged. Look at the battery here. Look at the battery. Fully charged. Iyanya go at about 4.4 kilometers. If you were in here until it will exhaust is 350 kilometers. Anya only 4.4 out of 350 kilometers. And that's an HE charge if with a small charger. It will take you 6 hours. Man, you wear the big charger, it will take you only 1 hour. Each charge if I beg you will cost you max 9,000 naira. Each charge here 9,000 in naira for 1 month. Man, you buy fuel 20,000 naira. Oberego, you are in trouble. So let me show you again. Can you get me pelum boot? We need to see the boot, please. Can that your phone number, please? Somebody should bring the phone number. This is the charger here. Somebody should bring the phone number there now. Look at the charger. But then if I come the plug, go see people now. Let me put the phone number you will call if you want to buy. Okay, engineer my fees if Biko, please show us. Experiment because share this video wherever you are. It's very important in carbon kind. All these American wonder. Here was in a Enugu wonder. Charge here. This is how to charge this electric vehicle. Charge you kuna fugia now. Akunya zienka na ikunya nka na oku na begi. Ikunya nka ebe a inabu ola. Maka all this men no na agba ni ilu ama nu na abata ebe 12. Time you go buru mu nwanye gbari chama na Kuba na ibata ebe 12. Ekwe ya na oko na akusi and the good thing bona oju ogbanyuo. Oburu oju ona ami oku gi. I charge if oju ga cost to ga oku ma obu ni na band A 9,000 naira. Obu ni na band B like nda na de won oku. Emene ababa Abani road Oguago. Ndi band B enwe ike cost oge 4,000 naira. Icha onwekwe okwa okwu imana nda ababa biko no. Mu no de na mma. Emere osham. Na ni ruma to biko no. Because anywhere you are, share this video. It's very important. And the brother, cover it and put the sound system. I want to feel the sound system. Okay, let me put the phone number. Phone number. Here, Abungunye the CEO. He buy on a phone or wage. And the organ may 20% discount. 8771 44 08111 8771 44. Let me pin up the number. Let me pin up the number. And another thing, we have a payment plan. Zenith Bank, Access Bank, or the Kawem also. Signature Bank. In what equal 30%. Bank will pay the rest for you. Brumo to Ginani now, Kuzi Bank Ogo. Ima, and want, and I see a new Bobodoguman, and then a new motor na new 10%. That is the truth. Ndinanya new motor na Igbo. The danger of talking in whether a personal conversation or banyeva when you say in on a live video, don't talk. So thank you. I have that. So you can work with the bank. The company is working with Zenith Bank, Access Bank, and other banks. Equal 30%, the bank will pay off for you. A split, you'll give over 2-3 years. The benefit of new motor being one issue with mechanical. Let's say manager mother. And this one will be electric, no engine. If our truck, nka with engine. If our Rosette truck, can you pay nka because oh, nka with engine, me pay Rosette truck. This one they use fuel. Abone up to from car. We pay motor oh.
Because Okpara Square, I want you to come to Okpara Square and see Enugu wonders. Obuzi, come and see America wonder. Come and see for yourself. This is the truck. If you give me the new, brand new. Only open get more than 20% discount. No, it's okay. Me peru boot unka because bonnet. Cover that one. Me peru bonnet. Pin way up. Pin way everything. Pin way up. No noise, no engine. Nka obere na oil gi na leak, enwere any oil ana but nothing. If you gonna change your maybe brake pad more na. Enyi gi nwanyi buru aje pia for side mirror. On inwe scratch. Mkpọrọ obere na zi na no na AC na eku n'ime. Banyanum the sound system. And then this one but the SUV. Nka bu SUV nka na use fuel. Anything sand on the people feel all the sand. Although I'm going on Facebook, man, I need to do experiment for a second. Nka bu truck. Hey, nka na use fuel. Nenia. Okay, if I omokwe cover. Okay, onwe cover. Oh, you will go. Wow, ne cover eba. Jesus, oh boy, yeah. One na nekwe moto. Jesus Christ. Then you can want you so be wicked in where about now village. Try come to it and what we found. If I have brain and Igbo man, look at creativity. He get broke with force because. But I say talk about my gym or yenine. And the million man there. Watch good. If I have a IQ, good thinking, good product. If I go the edge, you will over other popular trucks. Because if I go by park, you will find Jesus Christ. More step. You go no sirike. Ushirike Jesus. Nke menwe ku ya zoyoko. More aju okwo ga stay. Hey. Okwama. Duko okwo ndu ugwu oba. Alright, let's go to the next one. Nke a bụ SUV ndị odogwu. Ọ bụrụ na di gị bụ onye ọ dị n'aka. Ọ nke a ka di gị ga-abịa na ya. Bụ na di gị na amaneji. Akwekwana ya n'ọkụ. Ka bụ nke ndị ọ dị n'aka. Tinunu motor on because achọrọ m ka this display. Ka engineer gbanye ya on ka afụ. Tinunu motor on. Oi, omo. Ke di remote. Okay, nke a key. Nke a bụ nke na-use fuel. Yes. Omo. And this one with 360 camera, ọ na-egosi m underneath. Ọ bụ na ị dagara up ine nọ underneath. Ma onye nọ n'iru, ma onye nọ n'azụ ọ na-afị ya, ma onye nọ na village na-enyo gị moto a ga-afị ya. Omo. A na-ama aka ọ bụrụ oke Jakarta si na ada eji ọnụ eti ya azụ n'ofe. Nwanne na any interior. Yeah, new one. Any interior. Chere moto a nwere two seater. Ka onye isi CEO. Ihe nwere two seater. Jesus. So onye nu nwaanyị nọ ya oyebu nwa niile na. Hey! Nke a ga-efevo mo. Adị polygamous and meziezo. As T3 gears ebe a, T3 ebe a, nwezie nke nkacha love ti n'ihu. Hey! KC Rosette, ị ga-egbukwe mmadụ. 08111877144. Ikpo KC Rosette, si ya nwanne ke ihe a ga-eme. Ọ bụrụ gọvanọ ijego moto ndị ọcha nya go for 10 years. Nwanne m daalụ o. Daalụ nwanne, daalụ nwanne, bịa fịa o. Mmecha video na ịzọ ofu ụkwụ. Ịzọ ofu na any Rosette Motors. Logo dị very unique. Because she alone video o. Kama na ga-emechi some filling stations na Igbo a. Nke a bụ ọ bụrụ na nwunye gị mara mma and ọ dị enye gị nsogbu ọ dị ajụ gị where are you? Ọ dị eme ọkpọ gị video call ọ sị gị tọọ kamera igonye ya moto a. Biko mepelu unu moto a. Ife njiri aka ya bụ na steering ya nwe ka ọ dị enwe shape onwe. Ka m banye n'ime ya. N'enu steering. Ọmọ n'enu moto biko no. Hey! Jesus. N'enu moto. Oh boy.
Nenu moto. Nenu moto. Hey! Car auto. Moto nwe my browser. Google Chrome. Play Store. So we can download nwoke Equatorial Guinea ebe asef. Hey! Nenu moto nwe Google. Setting. Moto nwe HD movie. So nwe music. Ata pona music. When I connect to Bluetooth. Egwu adere is not connected. When the back to menu. Nenu moto. Inanya gura. HD movies. Any day download your movies. Ma nwoke keda for nwoke. Na to onye obu n'ime na Equatorial Guinea. Eh Equatorial yo. Men na achọ visa Equatorial Guinea. Ano mo nwanyi ha mara mma. Nwanne na enu efi Igbo. Ka mba ikwa n'ime nke a. Kpọọ phone number dị na mgbada. Ya in fact ka ndị obodo unu beka na akwa n'isi go bụrụ gọvanọ na-akpara gị ka ọ nọ n'Enugu ka ihe ọ na-alụ ọ nọ Malaysia onwe ya ọ nọ tadie ka ha obugo na igo meta ba n'ime ya see foto ka some people nwe high BP ọ gịnị moto na-eju ajọ oyi nwanne ka ebe sa gbanye TV ka ndị injinia gbanyenu m TV a biko hi moto na-eju ajọ oyi Jesus Christ of Nazareth n'enu steering ọmọ moto na-eju oyi n'enu screen n'ime moto hey nke a bụ SUV sensor. Let me see that sensor again. Ọbanja amụ mmadụ ewo kama ọ ga-aja amụ mmadụ were aka gba breki ịṅụgodi mmanya you are safe. Hey ọmọ Jesus Christ of Nazareth ọ gịnị ọmọ nke a na-use fuel. Hey ọmọ moto bụ ite ka ebe esi agbanyite volume ya gosinu volume ebe a ọ na steering. Okay, ebe a bụ down ebe a up ka ebe a ma m ife na apị o plus and minus. Okay biko pialụnụ m ya pialụnụ m egwu m ọzọ ma m ihe na apị fonu gị ka iji agbọdọ egwu abi. Okay ọ mụ nwapere ya aka onwe ihe nọ yes. What have you done to me? I don't know. Okay ebe hey it's okay. Egwu aka m meji gba nkwụ. What have you done to me? I don't know. Hey nwanne na enu sound biko no to me I don't know. Yeah. Hey ego ọ bụ nwoke nwụrụ anwụ Brahimo osi ego ụwa. It's a shame na nwoke a fụrụ ego nwụọ. Egwu a na-agụ what have you done to me? Now fall in love. Nke a bụrụ Z-Rock. Biko kpọọ phone number dị bido 08111877144 ka amara ebe a ga-esi wee nyelu gị aka. What have you done to me? Hey, I don't know. Nenu nwunye ọga. Hey, onwere ifere ka nwoke na nwaanyị mara mma. Akpọgodi meeting so mere nwara makpọrọ nwunye gị bịa ka ibulie ndị ọzọ. Mana ọ bụrụ na nwunye gị tiri eti asị di na nwunye bịa ịgwa nwunye gị n'ọsọ ụmụ nwoke ya bịa na arụ adịrọ ada gị nwaanyị ya nọ na ya nenu nwaanyị nenu dimple. Hey. Igbo people are really the Japan and China of Africa. These people is going to do America wonder in Africa. Just watch and see the things that be coming in Igbo land. That is why I'm calling all the whole youth. Leave crime. Look for something to do. God will bless you because we have given that blessing already. So if you leave crime and look for something to do, you are going to progress on it. This is my advice to the Igbo youth. Congratulations to the Enugu and the Anambra and the Imo and the Ebonyi
and also ndị Abakaliki and ndị Alioma. God bless you people.